asụsụ Igbo onyinye Chukwu nyere anyị ịbụrụ onye Igbo biko sụọ asụsụ Igbo ụfọdụ na-amụta nwa ụfọdụ ndị Igbo ha agaghị achọ isoro nwa ha mụrụ asụsụ Igbo ụfọdụ oge ihe a na-agbagwoju m anya anyị emeghị gbanụgbanụ Igbo ga-ahụnye anya asị mkpube si ma ọmụmụ Igbo ka ọ bụrụ iwu n'ụlọ akwụkwọ ọdịnala Igbo fọbụ bịara na Naịjirịa kpebisoro Igbo gịnị mere na ndị Igbo achọghị ịsụ Igbo ile anya ihu na-ekwu akụ ọ pụrụ iche a na-emere apụ na-agụrụ ege n'olu ndị Igbo ọka gobi bịa ka anyị sọọ mpi ka m were asụsụ Igbo gwa gị ihe a na-ele mbe ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị Igbo amaka sụọ asụsụ obodo gị asụsụ Igbo onyinye Chukwu nyere anyị ịbụrụ onye Igbo biko sụọ asụsụ Igbo ndị Igbo otu ụwa na-akpọ United Nations Organization wetara anyị ozi ha mere nyocha banyere asụsụ Igbo ihe ha chọpụtara bụ na asụsụ Igbo na-adazi ya nna ha sị na ọ bụrụ na anyị emeghị gbanụ tupu ọgụ arọ na asụsụ Igbo ga-amụnye anya ọ bụrụ na Igbo na ana ga-ejizi oyibo wee gọọ n'ụlọ Igbo ọchị ndị ọcha bịara bịa n'ala ndị Igbo were alịbọ tisasị asụsụ na omenala Igbo ka m bụrụ na eziokwu ọha na eze ndị Igbo ọ bụ oke na ọrụ dịrị anyị ichekwa asụsụ Igbo ọ bụghị sọ asụsụ Igbo nwere omenala anyị agaghị ahapụ omenala ebe omenegwu omenala Igbo ọdịbendị eji mara ndị ọ bụ onyinye kwesịrị ịdị ọkpụtọrọkpụ ịna ga-ahapụ ọkụ enyere gị ọnyụnarị gị ụmụaka tolite ha agaghị agbaghara gị World Igbo Congress ụnụ nwaka ọha na eze ndị Igbo birikwanụ onye Igbo biko sụọ asụsụ gị nwanne m Igbo amaka sụọ asụsụ obodo gị asụsụ Igbo onyinye Chukwu nyere anyị ịbụrụ onye Igbo sụọ asụsụ Igbo ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị ị nọ na Amerịka nwanne m sụọ asụsụ gị ebe ọ bụla ị nọ Igbo sụọ asụsụ gị ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị ịbụrụ onye Igbo biko sụọ asụsụ Igbo ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị ịkwa akwọla ma agbaala anyị abatago kpọmkwem na oge nzukọ oge ha iji jiri asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche ekelela m onye ukwu kelee onye nta ebe ọ bụla ị nọ ana m asị na ọ ga-adịrịrị gị na mma Igbo ga-adịrịrị ndị nọ n'Aba maọbụ na ị nọ na Ọka Nnewi ịnọrọ na Ebonyi ịnọ na Ogbete na Enugu ịnọ na Edo Cross River ebe ọ bụla ị nọ na wee na-anụ ọnụ m ugbu a na m asị na ọ ga-adịrịrị niile mma nke ọ bụla ị na-eme dị mma ya gaziere gị
tata anyị ga na-ekwu ya dịka o si emetụta ụmụ ihe dị ole na ole na-eme n'ala Igbo ma ọ bụ na Naịjirịa dịka o si eme ka obodo anyị si dị taa. Anyị ga na-ekwugasị ụmụ ihe ole na ole, mana cheta na ọnọkọ bụ ọnọkọ ndị Igbo, nzukọ ndị Igbo ka anyị kpọrọ ya. Anyị chọọ itinye ọnụ ma ọ bụ na ị chọrọ itinye ọnụ n'okwu n'ọnọkọ a, cheta na afọ gị ga-abụrịrị afọ Igbo. Ị ga na-asụ Igbo yele maka na izuka mma na nneji akwanụ ikwu ya ka ụmụnne na-abụji agwa onwefa okwu n'ama. Ya mere anyị ga-eji wee jiri ya otu a wee gwa ụwa anyị kpaalụ ka obodo ga-esi wee dị mma. ị nwekwara ike ikiri ụmụ ihe a niile na ije na Kpakpando TV, ya bụ onyonyo Kpakpando zuru ụwa nọ na onyonyo zuru ụwa YouTube. Ije ebe a chọba Kpakpando ifu ihe niile nke anyị na-eme ebe a, sonye ka o wee dịrị gị mma. Otu akụkọ m si ekene Tobechukwu ya bụ Tobel, otu o si ebubu ihe a niile ọ ga-adịrị ya na mma. Abụ m Chizzy Ani. Nke mbụ bụ na ọ bụrụ na ịnụbeghị ya nụ ya ugbu a, na ndị obodo oyibo ya bụ ndị Amerịka amachiela ndị ha na-alụ aka na-eche na ha mere mpụ n'oge emere ihe ọkwa ọchịchị nke gara aga. Ya bụ ihe ọkwa ọchịchị nke emere n'afọ 2019 a. Ndị obodo a na-asị na ndị niile ha na-arụtụ aka na ha mere ụdị ihe dị otu a, ma ọ bụ mee na ha na-adọghachizi ihe na ndị a mere ihe nwere ike ịdọghachi ọchịchị onye kwuo uche ya ma ọ bụ ọchịchị ọhakarasị. Ihe ọbụla ga-adọghachi azụ, onye ọbụla aka ya dị na ya, na ha agaghị enyezi ha akwụkwọ ikike ịbata obodo ha. Nke a ka ha na-ekwu, mana ka ha na-ekwu nke a enweghịkwa afa ndị ha kpọrọ wee sị na ha agaghị enye, kama na ha na-ekwu onye ọbụla mere na ihe dịka mpụ na aghụghọ n'oge ahọrọ ọkwa ọchịchị, na akwụkwọ ikike ịbata obodo ha agaghị eruo ya aka. Ọzọ dịka ibe ya, ewekwarara ndị mere ihe nwere ike ịdọghachi maọbụ ihe na-adọghachi ọchịchị ọhakarasị maọbụ ọchịchị onye kwuo uche ya azụ na Naịjirịa. Akwụkwọ ikike eji ebe obodo ha agaghị ilu ụdị ndị dị otu aka. Ọ bụ ihe ndị Amerịka kwuru ugbu a. Ọchị obodo Edo okwu na ya ha na-achọbarị ebe kwesịrị maka ihe a na-ekwu kemgbe, ebe a ga-azụ efi n'ala, a ga-enye ndị efi na ọbụla ebe ọbụla ihe a na-akpọ ruga, n'ọbụ ebe a na-akpọ Sambisa, n'ọbụ ebe a bụ ihe anadụ ebe a dị mma. Ọ bụkwa aka na-achị obodo Edo na-ekwu ya na anadụ ebe a amaka maka ndị na-eche efi, ihe ya ndị na-eche efi ka ha hazie ya. Ọchị obodo Edo kwuru nke a oge ọ na-akụzi ihe, ya bụ ọ na-enye ihe pụrụ iche nke emere na Abuja, ya bụ ọzụzụ emere na Abuja. Ebe a ka ọ nọ mee nke a. Ana m ekwu maka Godwin Obaseki, ọchị obodo Edo. Ihe a ka o kwuru ugbu a na ebe mara mma nke ukwuu maka ihe a na-ekwuru gasịkwa rugasị ndị na-eche efi ebe a ga-enye ha. Ọ sị na ya Sambisa amaka maka ebe a. Ọ bụ ihe o kwuru, na-asị na ọ bụ na eme ya na ọ ga-amagbu onwe ya. Ka nke a na-aga bụ ka onye isi ala anyị, ya bụ ọchị obodo Naịjirịa, aka na-achị Naịjirịa, Muhammadu Buhari, ọ sịrị onye ọbụla pụba jebe na-akpagharị na-eme ihe ọbụla ị kwesịrị ime dịka iwu si kwado n'obodo, na-atụla egwu ọbụla. Maka gịnị? Maka na ndị nchekwa Naịjirịa na-agbasi mbọ ike ịfụ na ichekwara na Naịjirịa, chekwa akụ, chekwa ihe niile. Ya bụ onye ọbụla jebe na-eme ihe o kwesịrị ime, ihe iwu kwesịrị ime, na-eje ebe ị kwesịrị ije, na-atụla egwu ọbụla, na ọ bụ mara na ọ bụ ihe
ihe ị na-eme bụ ihe iwu kwadoro. O kwuru nke a oge ọ na-akasi ndị ezinụlọ nwafọ Owolabi, ya bụ Precious Owolabi, nke na-eme efe ala nna anyị na ụlọọrụ mgbasa ozi onyonyo. Cheta na oge ndị Shiite gara ngagharị iwe na ọ bụ ebe a ka ebe ọgbaghara pụtara, mgbọ wee tụọ nwatakịrị a na efe ala nna anyị. Ebe a ka nwata si na cheta na ofu onye osote onyeisi ndị uwe ojii nke Abuja mgbọ tụkwara ya, Usman Omar, sikwa otu a wee na ndị ọzọ gasị ihe ndị a megasịrị. Ọ nwanne oya ka ihe a mere. Oge onyeisi ala anyị na-akasịkwanụ ndị a obi wee na-asị ha mgba na ọ bụ ndo. O wee sị na dịka o si dị ugbu a na ndị nchekwa Naịjirịa na-agbasi mbọ ike ịfụ na nchekwa zuru oke na Naịjirịa. Ya bụ onye ọbụla jebe n'ụzọ iwu kwadoro ga-atụkwala ego ọbụla, maka na ndị nchekwa ala anyị zuru ka eme n'ichekwa obodo anyị. Ọ bụ okwu onye isi ala kwuru na okwu a ọchị obodo Edo kwuru ka anyị ga na-atinye ọnụ na ya. Ọzọkwa ka ibe ya bụ na ugbu a na ndị na-achụ maọbụ fụ na onye ọbụla mere mpụ maọbụ riri ego obodo n'ụzọ na-ezighị ezi, mefuru ego obodo n'ụzọ na-ezighị ezi, anọrọ na n'obodo Imo ugbu a wee na-emechigasị ụlọ ọrụ dị iche iche nakwa ụlọ akwụkwọ nke a na-ekwu n'ọbụ aka chịburu obodo Imo bụ ihe nwe. Ofu n'ime ndị emechiri bụ ụlọ akwụkwọ ya nakwa ọba ahịa nke ihe niile a na-ele ihe niile n'ime ya, ihe dị iche iche ka a na-ele na ya. Nke ọzọ dịkwa ka ya bụ ụlọ akwụkwọ ọta akara na nke agbata nke abụọ a wee na-alụtụ aka na ọ bụ ọgọ aka chịburu obodo Imo, ya bụ Rochas Okorocha, na ọ bụ ọgọ ya Uche Nwosu ka na-alụtụ aka na-ekwu na ọ dị ka ọ bụ ya wee ebe a niile nke ma nke Rochas bụ Rochas ụlọ akwụkwọ nke ya, ọba ahịa buru ibu a na-ele ihe niile, ụlọ akwụkwọ ọta akara na agbata nke abụọ dịka nsikwuo a na-alụtụ aka na ọ bụ ọgọ aka chịburu obodo Imo Uche Nwosu bụ ihe nwe ya. Cheta na Rochas Okorocha ugbu a anọgoro n'ụlọ omebe iwu etiti nke ala anyị wee na-anọchite anya mpaghara obodo ụfọdụ na Imo. Ebe a ka ọ nọ ugbu a wee na-anọchite anya na-eme iwu ka ọ ga-esitere ala anyị mma. Mana ka ọ nọ ebe a eme ya, ka ndị na-enyocha na bụ na-eme ejide ndị a na-ebu ego n'ụzọ na-ezi ezi, na-eri ego obodo n'ụzọ na-ezi ezi nọ n'Imo na-emechikasị ụmụ ọrụ a na-alụtụgasị aka n'ọrụ ka emepere ebe a na-eji ego na-ekwesịghị maọbụ ego ndị obodo wee mepee ya. Ọ bụ nke a bụ ihe na-eme ugbu a. Anyị ga na-ati ezi ya ọnụ, mana dịka obodo si dị ugbu a ka nchekwa si dị na ihe onye isi ala kwuru ugbu a, na ndị obodo, ndị nche obodo na-agbanisi ike ịfụ na nchekwa tọrọ atọ dị n'ala anyị. O jisizi agba ndị mmadụ umesi onye ọbụla na-eje ajebe n'udo dị. Ọma ha na ihe ị na-eme na aka gị dị ọcha, ị na-eje ụlọ ọrụ gị na-eje na-abata na-akpagharị na-akpa nganga na ndị nchekwa ga na-echekwa gị na-echekwa obodo anyị, na ha na-agbachi mbọ ike. Gịnị ka ị ga-ekwu gbasara ya? Nakwa nke a
ọchọ obodo Edo kwuru sị na ọkwa Sabisa bụ ebe dị mma ime ihe a na-akpọ ruga. Cheta na ihe a na-akpọ ruga bụ ebe obi a ga-akwara ndị na-eche efi. Ha nọrọ ebe ahụ wee na-eme gịnị, wee na-eche efi ha na ezinụlọ ha na ihe ndị ọzọ. Mgbe ha bụrụ ogbe nke ha, bụrụ obodo nke ha. Mana enye na ndụmọdụ ugbu a, chetara ndị na-achọ ime ha na-ewe ha na ebe a ga-eme ya ga-adị mma nke ukwuu. Ala ahụ dịkwa na Sabisa. Ọ dị mma, ọ bụ ya ka anyị ga na-ekwu n'ụbọchị nke taa. Mana gị ga na-atinye ya ọnụ ozugbo ewere ebe ị ga-esi bata isi ebe a bataba ka anyị weta ebe ya ọnụ. Ihe ị na-ege bụ nzukọ ndị Igbo. Ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo. Ịchọọ itinye ọnụ n'okwu ịsụ Igbo yele ihe ka gwa anyị na afa gị bụ afọ Igbo, anyị wee na-aga n'ihu. Gwa m afa gị na ebe isi akpọ nwanne. Ọ dị mma ịdago ya tata. Anyị achọghị ịnụ ụmụ bekee na ya chaa ka anyị chọrọ ịnụ ọbọ Igbo yele ihe. Gwa m afa gị na ebe isi akpọ. Ọ ga-adịrị gị ma ezigbo mmadụ. Ndị ebe isi akpọ nwanne. Chinemere m ndị ka ị merụ. Echedu nwanne ejikewe akpọ m. Ebe udo dịrị gị nwanne m. Iya. Onye ọbụla jewe ebe ọbụla ọ chịche na ndị nchekwa a na-echekwa onye ọbụla. Ekwetakwa nne ya. Ekwetakwa ya maka okwu ọrịa ekwu bụkwa okwu nkasi obi. Ekweta m ya jọọ ihe n'ọdị ekụ onye ọbụla. Ọ dị mma, ụbọchị ọzọ
waya Kampala waya mana ntị ga n'ihe ọbịa oge ọra ka okpuata atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa ya mere ọ bụrụ na ị chọghị ịsụ Igbo anyị na-egogodo egwu wee na-aga ịchọ itinye ọnụ n'ọnụ ka afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga-asụ Igbo yele ya chọọ ka ị gwa ya ọgwa ma ọlị maka na izuka mma na nne eji izuka anyị na-agba ka ala anyị ga-esi wee dị mma ihe anyị na-asụgasị wee na-asụ ewe ka ị ga-esụsịkarị ya karịa ndị nwe ya ewe ndị nwe asụsụ a nke gị ka a sị ka ị sụọ ya sụsie ya ike wee gwa ya ka o lue n'obi amara na osi gị n'obi ewe ndị si na asị na aka mma na bekee maọbụ n'oyibo anyị achọghị asị ebe a ihe anyị chọrọ bụ ikwu okwu uye onwe anyị ndụmọdụ ka anyị ga-esi wee na-aga n'ihu ka ala anyị ga-esi wee dị mma ya mere m ga-eji wee bezi okwu unu ugbu a cheta ọzọkwa afa gị ga-abụrịrị afọ Igbo ị ga na-asụ Igbo yele ya agwakwanara anyị Igbo anyị ọgwa ma ọlị gwa m afa gị na ebe isi akpọ nwanne ọ ga-adịrị gị mma ezigbo mmadụ gaa n'iru nwanne ebe m chọrọ iweta bụ ka onye na-achị Edo steeti na mpaghara Sambisa ana ebe ahụ ịga ebe ahụ zụrụ enyi niile ọbụla atụ na Naịjirịa ama ntachasị ebe ahụ nke ọzọ nchọkwara isi ọnụ na ebụrụ nke igbochi onye chọrọ isi Igbo sụrụ Igbo onye chọrọ isi oyibo sụwaga asụrụ Igbo sụrụ oyibo ọ bụrụ ngiri Igbo. Nwanne m nwoke mere nke mbụ mee ntị ka m anụghị ya isi na onye na-achị obodo Edo etinye ya bekee mgbachi gị nkịtị ịchọza isi wee sụrụ ya wee gaba ịfụna nna m ọ kwesịghị ekwesị Igbo ka anyị chọrọ ịsụ ebe a bekee ma ọ bụ oyibo abatakwana ya sụọla ọ ga-adịrị gị na ma ndị ebe ishakpọ maazị Ude gaa n'iru daalụ ebe nchọrọ isi ọnụ na nke onye isi ala na ejere ebe yiri ndị nke rụọ ọrụ ndị Naịjirịa obodo a ọrụ na-eme ofu afọ n'alụ obodo ofu afọ ịma ndị a ebe onye nwụrụ ebe nwa agbọghọbịa Owolabi ọ bụrụ nwa agbọghọbịa ọkwa ntụrụ Owolabi nke mgbọtụrụ n'ebe mgba ngagharị iwe gaa n'iru ya ga nnachi etu o si wee jee ezigbo ozu nwaanyị ahụ nnachi ọkwa ajọ isi ọchụ jere n'ụzọ ebe ọ bụ ya nwabụ ihe nufu isi na ihe ndị obodo ndị iwu obodo na ọma gbahapụ onye isi ha akpọchiri akpọchi na ọkwa ya nwabụ ihe gburu ahụ isi edozi ochi gbuo mmadụ were jere akwụ ya mba ekwuzi na ọ bụrụ ya gburu mmadụ ọ bụrụ ya ọ dị mma asị na nwanne onye na-alụ ajọ ọrụ egwu ọkụ iko na-akọ nwanne ya biko gwa m afa gị na ebe isi akpọ akwa Ogbonna ya nwaada ndị ebe ajụgidego m ese gị ịmara ekwentị gị ahụ ejighịzi m ewe n'iwe aka m akpọgo gị ọ bụghị ya na ọrụ kazi ọkọtọ ekele dị Chukwu dịka onye nkụzi anyị si na ule nke a ya abanye na nke a ọkwa mbọchị a ka anyị ka mechiri akwụkwọ ọ ga-adịcha mma nwanne m Chizi ka m gwago akwa m bụ Nwankwọ ụbọchị Nkwọ ka
Okonkwo. Nwankwo. Adi ma Nwankwo mwa bụ Nwafọ. Nna m bụkwara Nwankwo. Odo. Ana m ekene Dịnwa. Ekene nọ na akwalite asụsụ Igbo. Daalụ. Ebe chọrọ itinye ọrụ bụ okwu aka na-achị Edo steeti. Eke. Ime ọhịa ahụ ebe ndị ojisi awa mgba na-abịa na-eme ka ndị Naijiria. O nyochakwanyere ọfụma ka ha jiri ezi afọ ka ebe afọ na ọ ga-ezurukwa. Ọ bụ ebe ahịhịa na-epu. Ọ bụrụ na ọ bụrụ na asụsụ Igbo ka anyị na-asụ ebe a na ma akpọ ahịhịa na bekee mana anyị nọ n'asụsụ Igbo anyị na-anwụzi anwụ ha ga-ebe ebe ahụ na ohere dịrị ha ala dị ọgbasara na ahịhịa na-epu ebe ahụ. Ọ gịnị ka anyị mere ndị na-achị egwu? Ọ gịnị ka anyị mere ha? Gịnị ka anyị mere ha? Biko nu wee were ohere a na-akpọpụ onye isi ala ma ọ na-anụ Igbo ma ọ na-adịghị anụ. Biko na o nwee ndị na ha na-alụ ọrụ na-anụ asụsụ Igbo ha jiri ezi agaba ebe ahụ na-emerụga anyị ahụ. Ihe niile anyị kụrụ n'ubi mmepịasị ntapịasị nsọpịasị nke kachasị ga-ewere egbe wee na-eduna tie ụmụ anyị ndị mmụọ. Ndị a na-achị ezi anyị na-apụta tabụrọkwana ụdị nke anyị na-abụ mgbe gara aga. Ọ dị ka ihe ndị ọzọ ogere ka ha tinye ọnụ. Daalụ. Bụrụ ya. Biko gwa ya afa gị na ebe isi akpọ. Oye? Maazị Ọdịmegwu, udo dịrị gị gaa n'iru. Ebe ọzọ m chọrọ itinye ọnụ bụ na ebe ekwu maka ndị nchekwa. Onye ọbụla jegharịwa na ndị nchekwa na-achịkwa. Ihe m nwere ike ikwu bụ na onye ọbụla ji aka echekwaba onwe onweghị ndị nchekwa anaghị echekwa ihe ọbụla. Ihe mere bụ na ndị mpaghara ala Igbo ga-amụrụ anya. Obodo ndị na-asọpụ nsọ otu akụkọ Igbo si asọrọ ọsọ maka na Adamu aka ekpe na nka ma ọlị ọ dị mma ịchọ ịtụ ọnụ n'okwu agwakwana ya ọgwụ asịkwana ya asụsụ mba ọzọ sọsọ Igbo ka anyị chọrọ n'ọnụ ka gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne ndị ka ị mere udo dịrị gị. Ndị afa gị na ebe isi akpọ nwanne. Aha m bụ Nyedikachukwu. Gaa n'iru. Ndị sere ozi na-enwere ndị nchekwa na-echekwa onye ọbụla na-aga n'ebe ya ka ebe na-aga na enwere ndị nchekwa. Mụnwa asị m na okwu ha bụ okwu ndị asị. O nwere mgbe ọbụla onye ọbụla kwesịrị iji echekwa onwe ya enwekwana olileanya n'ebe ndị anakwa ya. Daalụ nwanne. Gwa m afa gị na ebe isi akpọ. Ọzọkwa ọnụ ka bụ ọnụkọ ndị Igbo ka anyị na-asụ ebe a. Ịchọ itinye ọnụ n'okwu ịsụọla Igbo yele ihe. Biko gwa m afa gị na ebe isi akpọ. Ezigbo ada ndị ka email. Anọkwa m ya o.
onyinye na-ekwu. Wado ya mam gaa n'iru ezigbo mmadụ. Esi m Enugu a na-akpọ. Gaa n'iru Wado ya. Ebe m chọrọ itinye ọnụ ụzọ n'ihe aka na-achị edo. Ihe o kwuru amakakwa n'uche nke m. Maka na ọ bụrụ na ha tiri ehi ha gara ebe ahụ, ọ ga-asara ha mbara ịkpagharị ka o jiri wee sọ ha. Ọ bụ ka agawa ka anyị leta n'anya ọrụ dị ka ọnwa abụọ ka anyị tụsịrị ebe mmiri si aja n'ofu gbọgbọrọ. Aja n'ihe onye isi ala kwuru, ịkpọpụtarịkwa m n'ihe ahụ o kwuru. Maka na ọ bụrụ na ezigbo nchekwa dị, edizi ka esi wee gbuo onye so na-echekwa onye uwe ojii, gbuo nwa agbọghọ so na-efe ala nna anyị. Ekwetọ m n'ihe o kwuru. Ọ bụrụ na ezigbo nchekwa dị, anyị ga-ama. Maazị Chike ekele m. Daalụ Wado ya, ọ ga-adịrị gị na mma. Udo dịrị gị o. Daalụ nke ukwuu. Ọ dị mma ka m nwekwara onye ọzọ. Gwa m afa gị na ebe isi akpọ. Maazị ekele gị. Odogwu mmadụ ndị ebe isi akpọ olu gị olu ogene. Abụ m Nwankwọ. Hey, Nwankwọ Ogbonna. Yes. Ịbịakwa Nwankwọ. Esi m ibere na nọọsụ wee na-akpọ. Gaa n'iru. Biko, abụ m chọrọ itinye na ihe ahụ ihe dịpara anyị. Maka asị a na-amarụ mma isi n'ụlọ were apụghị ezi. Ihe a gọvanọ Emeka Ihedioha na-agba ebe Rochas na Akron. By the way, oh yes, you get lucky for no time. Oh yes, yeah, Mr. Man. Look. Oh yes, oh yeah, man, you got too much. Ọ dị ma ajụjụ aka nji wee bata ekelela gị Kampala, ọ ga-adịrịrị gị na mma. Ajụjụ aka anyị na-ajụkwa ugbu a maka na emeela elu eme n'ala, ụfọdụ n'ọchị ụfọdụ n'akwa
kedu onye ga-achị ala anyị ka ọ dị mma dịka ọ dị ugbu a. Kedu ihe ị ga-ekwu gbasara ihe a niile na-eme? Aka na-achị obodo Edo ekwuola na enweghị ana ya were maka ndị a ga-enye ndị na-eche efi na ebe a natọgbara ebe ana kachasị mma ekwesịrị ihe ndị na-eche efi bụ na Sambisa. Anyị wee gwa unu na onye isi ala anyị ọchị obodo Naijiria gbaa gburugburu aka na-achị Naijiria ekwuola wee sio ịchọ ije na-ejegharị na-atụ n'egwu ọbụla maka na ndị nchekwa zuru ka emee n'ihe gbasara ichekwa obodo anyị mere mpụ ndọrọ ọchịchị nke emesịrị a n'aka. Ha kwukwara wee si na onye ọbụla na-adọghachi ọchịchị ọhakarasị ọchịchị onye kwuo uche ya azụ na ịbata obodo ha agaghị eme maka na ha agaghị enye ha akwụkwọ ikike eji abata obodo. Okwu unu ka m ga na-eweziri ugbu a ka anyị wee na-aga n'ihu. Gwa m afọ gị na ebe isi akpọ. Oye? Nwankwọ ogbo nna ya ani. N'okwu onye nta ọ ihe kweke ịbụkwa okwu ka onye ọbụla na-agagharị ikike anyị ikike nke ngagharị wee dị mana nwanne m nwoke ebe ahụ ị nọ nwe ka o si ada ya da-anụchi ihe ị na-ekwu ọfụma ebe a. oke ọ dị mma. Ndị ga-agba egwu a bụ ụmụafọ Igbo ndị hụrụ asụsụ na omenala Igbo n'anya. Onye mụta nwa ya kụziere ya asụsụ na omenala Igbo. Onye ama ngwa na ebe o si aga akwa na ama ebe ọ na-eje. Ịbụrụ onye Igbo sụọ asụsụ obodo gị. Anyị gwara unu na ndị ga na-atị ọnụ n'okwu ebe a bụ ndị na-asụ asụsụ Igbo nke ọma. Anyị achọghị ndị na-agụ asụsụ anyị ọgwa. Anyị na-agwa unu kwamgbe ịfụ ala Igbo n'anya ga-ebidogodo n'ụlọ wee fụ onwe gị n'anya, bido n'asụsụ Chineke nyere gị, bido n'ihe ọbụla nke Chineke ji ji obodo anyị mma. Nke ọbụla bụ nke anyị ka anyị kwalitebe ya. Esokwana na ndị a na-eji ọnụ akatọ nke anyị bụ na-akwalite nke mba ọzọ. Ọkwa afịa ka ndị nke a kpọbara mezie na ha ji ọnụ katọzie ihe niile bụ gbasara nke anyị. Ọ bụrụ sọsọ nke ha bụ sọsọ ihe ụfọdụ kwere na ọ dị ma ọ bụghị eziokwu. Chukwu kere anyị na oyiye nke ya kee anyị ihe ga-adịrị anyị mma. Anyị wee hapụ ya wee na-ejezi n'ebe ọzọ wee na-ejiri nke ndị ọzọ akpa nganga ọ dịghị mma. Biko dododo ana m ayọzi ayọ ịchọ itinye ọnụ n'okwu sụọ asụsụ Igbo. Ọ bụrụ na ịma ya asụ ị na-ege ntị na-anụ ka anyị si akpa ya, mana n'ọnụ ka Igbo asụsụ Igbo ihe ọbụla gbasara Igbo bụ ihe anyị na-akwalite ebe a maka na Chineke kesịrị anyị nke anyị nọ ọdịmma nke ya, nke anyị bụrụ nke anyị, nke ha bụrụ nke ha. Ndị ọzọ ji ọnụ jiri ihe niile ha were na-akwalite nke ha wee na-enedeze nke ndị ọzọ ala, mere na ụfọdụ uche na nke ụwa ka ha kara ha mma. Ọ bụ ikwu eziokwu. Akwa ka isi debe nkata gị ka isi debe akwa gị ka ị ga-esi dị na ya. Ịkpọọ nkata gị mkpọkọrọ maọbụ nkonko ọbụla iji eme ihe kpọọ ya mkpọkọrọ, ejina ya kpoo aja. Cheta na ọ na-abụ agwọ eme ihe o ji bụrụ agwọ, ụmụ nwaanyị ejiri ya kee nkụ. Anyị achọ ka ejiri nke anyị wee na-eke nkụ. Ihe ọbụla gbasara anyị dị mma. Ana m ekwu ya kwuchie ya ike. Chineke kere anyị kesia ihe dị mma nke na-adịghị ma o yikwana na anyị amamihe anyị ga-eji mara na nke adịghị mma wee kagbuo ya, chụpụ ya n'ala anyị. Anaghị bụ ana dị nsọ, ana Igbo. Ihe Igbo mara mma nke ukwuu. Dododo agwakwa m gị ọzọ, lụọ nlọ ka ihe anyị na-asụ obi Igbo ka anyị kpaka n'izu a ka okwu anyị wee mee ka a mara na anyị bụ ndị Igbo Chineke kere nke ọma. Nga na-ewezi okwu unu ugbu a. Cheta na akara ekwentị ga-eji wee tinye ọnụ bụ 08907711000 maọbụ nkịtị 99 2 3 1 1 nkịtị 9. Gwa m afa gị na ebe isi akpọ. Nwanne mmadụ. Ọ ga-adịrịrị gị mma nwanne m.
ezigbo mmadụ ekiri enwere ajụ mmaji ngwa gaa n'iru jụọ ka ihe anyị pụtatara Igbo ndị be anyị ka onye ọchasị na ịbụ nwanne maka ndị na-asụ Igbo na-amasị ya na na-asụ Igbo na-anwụta mgbe ọ mere ata asụ Igbo ọfụma mana onye ịfụtatara ka onye ọchasị na ịbụ nwanne maka ndị mba ọzọ na-agakwa obodo Igbo na-akụzikwere ụmụaka ha batakwa n'obodo a ha na-asụkwa nke a ya ma ntị iche isi ike n'ihe na-eme daalụ nwanne m abịa n'aka na chibere Imo steeti mgbe gara aga ọnụ chọrọ itinyere ebe a bụ ndị nchekwaba anyị n'obodo a serapụ nwa amadi ahụ ụte na-ekwu na ọrụ abụọ dị n'obodo a ọrụkwa ka ebubatakwa emekwere ka obodo na-agakwa n'ihu maka ndụmọdụ ka m na-enye ndị be anyị onye ọbụla bara ozi ebe gị ọfụma ọ bụrụ na ọnụ ya n'ugwu Awụsa ma ọ na-anaghị ọ na-anaba anyị ka ọrụ emekwere ihe niile a abịa na nke ndị na-achị nama ka a kpụrụ nama ha gawa zigide ha gawa ebe a ọsịa na ebe a ga-abanwu ha ncha niile ha ụbọchị ahịa ha na-ebutere anyị ebe a ya na-akwụ ụgwọ na-ego mgbe ọrịa ka m sị ka mpe daalụ mana ọzọ dị ka ibe ya bụ na nama abụghịkwa asụsụ Igbo maka ọ dị ama ama maka na ọ na-abụ ụmụ asụsụ azụtara azụta ma ọ bụ batara abata emegide ya ụfọdụ echebe na ọ bụ asụsụ Igbo anyị were efi Igbo ehi ndị Igbo ndị na-akpọ ya ehi gwa m afọ gị na ebe isi akpọ gaa n'iru wada ndị ka ịma gaa n'iru ngwa gaa n'iru ka anyị mara na ọ ga-ekwu omume ihe okwu etu nchekwa dị n'obodo onye ọbụla na-atụchi n'ihi na iwu na-achị obodo anyị bụ Naịja na otu onye ọbụla ikike ịkpaga isi ebe nke ọzọ mana etu nchekwa ji kpuo afọ na obodo anyị ọ dịghị mma mana o kwukwere okwu etiri okwu kemikpa nke a na-egosi kwesịrị otu daalụ nwanne daalụ ọ dị mma ụjọ ya adịghị ya njọ biko gwa m afa gị na ebe isi agbọ ọ dị mma nke a ị ga-akpọghachi anyị ụbọchị ọzọ ịsụrụ Igbo yere ya gwa m afa gị na ebe isi agbọ Okechukwu ngwa gaa n'iru nwanne ebe m chọrọ itinye ọnụ maka ehi nke ekwuru Okechukwu ogbubiela biko kpọghachi ya zie ewutela gị gwa ya afọ gị na ebe isi akpọ nwanne ndị ebe isi akpọ ọ ga-adịrịrị gị na mma nwanne gaa n'iru wa Igbo biko ihe gọọmenti isi ọnụ bụ gbasara ndị na-achị efi ka onye na-achị ego ọ ihe kwesị ekwesị maka ihe nji kwuo n'ahụ bụ na anị ọgbasara anị ka dị na mgbago ugwu ebe a na-akpọ Sambisa anyị dị ebe ahụ tinye eleta ndị ọzọ anyị karịa n'ime ndị ugwu ka ihe mmadụ na-esite aka n'anya achọ mmadụ ibi okwu anya ihe na-akọwa bụ ka kpọrụkwa gaba ebe ahụ meta elifes ahụ na ha dị ebe ahụ na ndị efi ndị oke gbuo mmadụ na-egbu na mgbadata ebe a na ọ dịghị ọma nwe ha na-ebi ebe a anyị onwe ha na mgbadata ebe a daalụ ọ dị mma ka e nwekwara onye nke na-akpọ gwa m afa gị na ebe isi akpọ aha mbụ Orama ebe ka isi akpọ nwanne Omihapụ Ọka isi gịnị Omihapụ Ọka ịbata n'ọfịs onye Igbo ọ gaghị ekwesị Igbo ọ bụrụkwara ka ọ dị ọha na eze ndị Igbo
ụfọdụ na-amụta nwa ụfọdụ ndị Igbo ha agaghị achọ iso nwa ha mụrụ asụsụ Igbo ụfọdụ ga ihe a na-agbagwoju m anya anyị emeghị gbanụ ụgbanụ Igbo ga-ahụnye anya asị nkwube si na ọmụmụ Igbo ka ọ bụrụ iwu n'ụlọ akwụkwọ ọdịnala Igbo. Ndị ọchịchị unu na-anụ ya ebe ọ bụla ị na-achọ ugbu a gee ntị ọ bụrụ na ọ ga-ekwu unu mee ịchọ ka anyị na-aghọta ihe niile a na-ekuzi mee n'asụsụ Igbo ka ọ bụrụ iwu n'ụlọ akwụkwọ niile dị n'ala Igbo maka na ewezi ka ọ dị ọ bụrụ na ebe onye isi ebe ekpere nke gị wee chọọ ọdịmma ndị Igbo jiri asụsụ Igbo na-ekpe ekpere na-eme ka a na-aghọta ihe ị na-ekwu ọ bụrụ na iji asụsụ Igbo na-agwa ndị Igbo ị na-agwa okwu jiri asụsụ ọzọ ị mara na ihe ị na-ekwu na-ewe ka ọ dị ebe ị na-ekwu okwu Chineke nọrọ na Igbo wee were asụsụ bịara abịa wee na-agwa ha okwu ịfụ ị na-ewe ka ọ dị na-ekwesịrị iyo gị eyo nke a gosiri na ihe ị na-ekwu na-ewere ka o si site na chi nke ndị Igbo maka na chi nke ndị Igbo bụ chi nke kere ha ka ihe ha amamihe n'asụsụ nke ha ịbịazie n'ala Igbo jiri asụsụ mba wee na-agwa ndị Igbo okwu gbasara Chineke kere ha ihe na-eme ndị a ọ dịkwa mma ịsa isi adịghị mma onye asara isi ji okene Chineke ka isi a ụbụrụ gị asara gị ka ọ na-aghachitere gị ọ bụrụ asa gị isi gị nọkwara ebe atọ tọkịrị ọ jọgburu ude na-esigbue nkakụ biko ka anyị makara na ihe oge niile asị na nke emere dị ọ dị mma oge anyị bịara na ụbọchị omenala ya na atị nke a mana oge ụfọdụ ụmụ ihe a na-ewe ka ọ na-adị gee ntị nke bụ eziokwu onye sị gị na-awụ onye kachasị asụ bekee kachasị mara akwụkwọ ọ bụrụ na ị na-asụ Igbo wee mara ihe dịka ụfọdụ ndị anyị magoro na n'ala Igbo jere akwụkwọ mburu kwalitere n'Igbo enu fụrụ Igbo n'anya bụ ụmụafọ Igbo n'ezie were ọbara Igbo ndị dịka Ọdụmegwu Emeka Ojukwu nara mmụọ Nwachie Anụachibe ndị a niile bụ ndị gwụrụ akwụkwọ jesi obodo ike mana agwa ha mara Igbo mara ihe gbasara Igbo na-agwa gị nke bụ eziokwu enwekwara imirikiti nnọgasị wee na-akwalite asụsụ Igbo na omenala Igbo na ọdịmma ndị Igbo ndị mbụ ndị waafọ bụ ọbara ndị Igbo n'ezie ọ bụghị ka ịsa asụ bekee gosiri na ịma akwụkwọ ashị ụfọdụ n'ime ihe a na-asụ ndị wee asụsụ pụta ha agaghị anụkwa ihe ahụ ha na-asụ maka na ọ bụghị ezi asụsụ ka ha na-asụ na ọ bụ nke a watara n'anya a na-egbuje ya mana efuzi onye Igbo na-asụ Igbo esi ya na ọ na-asụ Igbo ka ịkọtakwa ya nke niile bụ nke ndị Igbo jiri ọnụ gị na-akatọ na onye amara nke a na ọ mara bekee asụ ọ bụghị eziokwu mana ịfụ ndị a bịara abịa je gwa na onye China na ọ maghị bekee asụ kana ihe niile eji enyere ndị aka ụfọdụ n'ime ha ọkacha n'ime ha si ube ha abịa maka na ha ji asụsụ na omenala ha alụ ihe ha na-alụ ịpụta ị na-eme na ịma bekee ebe na agụ ụfọdụ ọ dị m ka mkpọba egwu gabazie ndị a da aghọta ihe a na-ekwu Igbo onye ji na maka ime oyibo wee na-asọ mala Igbo ghale onye chọrọ isi Igbo sụrụ Igbo onye chọrọ iso Igbo sụwaga asụrụ Igbo sụrụ oyibo ọ bụrụ gịrị Igbo ka m waziri mmadụ n'ụlọ ka epecha onye na-akpọ gwa m afọ gị na-ebe isi akpọ ọ dị mma onye nke a ka na-akọ ọnụ nsogbu adịghị ihe kọtara ijiri isi gị buru dị nsogbu adịghị anyị were ya na-aga gwa m afọ gị na-ebe isi akpọ ọ dị mma ọ
ọsọsọ ụfọdụ ndị Igbo na-ekwu na otu Chineke jikọ anyị n'asụsụ Igbo na nke ndị ọcha ka mma, ya mere na ụfọdụ ewerede afọ Igbo, ụfọdụ nke afọ ha na-aza amaghị ha na-aza, ụfọdụ na-aza afọ ndị ọcha jiri na bụeziri nna ha agbanwezie ihe niile gbasara ha ha bụziri amịara ịkpọ afọ ihe ha bụ. Mana ọ na-ewute na ụfọdụ gbanwere ihe niile gbasara ha na-aza nke ndị ọcha nke asịrị ha na-asịrị, mana ọ nọ n'obodo nna ya, ọ gbanwebeghị mara ka nna ya nọ ma agbụrụ ya mara ya ọfụma. Ihe ọ na-akọgodo bụ nke ndị ọcha. Ka m nwekwara onye nke a mara na ọ ga-atị ọnụ ka anyị wee kewa gaa n'iru. Onye na-akpọkwa m afa gị? Udo dịrị gị nwanne, ndị ka ị merụ. Chime onye? Ọ bụ m na gị. Nwanne anyị nwoke nụrụ ka ndị gbọrọ afọ jiri afọ ha akpọ nganga. Ewere ụbọchị ndị Igbo amụkwana ndị Igbo n'ụbọchị ahụ a na-agụ ha afọ ahụ tupu agwa aha nke a ka a na-akpọ afọ ebumpụta ụwa. Dịka mụnwa nọ ebe a bụ Nwafọ, amụrụ m n'ụbọchị Afọ, mbụrụ Nwafọ, mụọ nna m Okonkwo-Ani na ụbọchị gịnị, ụbọchị Nkwọ, eji wee kpọba ya Okonkwo-Ani n'Ogbeke Agba-Ani. Ọ bụrụ na iwe ya afa jụọ mara ụbọchị a mụrụ gị, ọ bụrụ na ịma ya, ọ bụrụ na iwe afọ ọzọ akọwara gị wee na-akpọ gị ya. Ogbonna ya ndị bụ Nwankwọ, ịnụrụ oge ọ kpọrọ nke ya jiri ya na-akpa nganga. Ọ bụrụ na ịmaghị nke gị, ịma na ihe kọrọ gị, ya bụ na ebughị Igbo nke na-abụ onye Bekee. Ụfọdụ n'ime unu ejebere na ana Bekee, ụfọdụ n'ime unu erubeghị na ana ndị Bekee, mana ama m na enweghị ebe ha na-aza afọ Igbo. Imirikiti n'ime ha anaghị aza ya. Ụfọdụ bụ ndị na-anaghị echeta nna ha. Maka gịnị? Maka na asị na ha na nna ha icheta nna ha nwụrụ anwụ na ọ bụ alụ, na nna ha abụgoro ekwensu, maka na ichetaba ya mana na ichetaba ndị nwụrụ anwụ na ọ bụ ekwensu. Mana ị na-echeta ndị nwụrụ agwara ya kọrọ gị akụkọ ha na mba ọzọ, ị ga-ayọ Chineke mgbaghara na ọ bụ na ị na-eme ụdị ihe dị otu a, ka ụbụrụ a sapụrụ gị ka a saghachite ya, ka nwere onye apịachie ya. Onye na-akpọgwa m afa gị na-ebe isi akpọ. Udo dịrị gị nwanne m. Ọ ga-adịrị Chi ga-ekwuriri gị ọnụ gị, agaghị emegide gị, ị ga na-aga n'ihu na-abata abata. Udo ga-adịrịrị gị, Chineke ga na-echekwa gị kwa ụbọchị niile. Ọ dị mma nwanne m nwoke. Ihe m chọrọ itinye ọnụ bụ maka obodo ole ka ihe ga-eme anyị amara ihe. A sị na-ebutego ndị ga na-echekwa anyị. Onye ọbụla ka akpachapụ ịkarị onwe ya anya, biko m chọrọ itinye ebe ahụ. Daalụ nwanne, daalụ. Ọ dị mma. Gwa m afa gị na ebe isi akpọ. Gaa n'iru. Ebe ka isi akpọ? Anyị ekele gị. Ana m ekwu gbasara aka chịrị Imo, etu ndị na-echekwa ntị jide n'ọrụ n'ala Igbo, ha anaghị ahụ ọganihu nke ndị Igbo. Ndị ọzọ chịrị ego bupụta aka obodo oyibo, mana oge nke a bịara udo nke ala Igbo, ewere ndị mmadụ n'ọrụ, nke a bịara kpochie ebe ahụ. Kedu uru anyị ga-erite? Onye nwere ego rụọ ihe ahụrụ anya, o kwesịrị ka ahapụ ya. Ọkwa ndị Igbo sonyere nke megidekwa ebe anyị na-akwalite ndị Igbo, ndị ọzọ nọrọ n'akụkụ na-emegide ndị Igbo. O kwesịrị ka ndị Igbo lezuo anya mara onye tụrụ ego rụọ ihe n'ala Igbo, amaghị na ọ hụrụ Igbo n'anya, ọ chọrọ ka Igbo mepee, onye chọrọ Igbo ka ndị Igbo tinye ya. Daalụ nwanne m, daalụ.
ọkọlọtọ Igbo ọ ga-adịrị gị na mma daalụ nwanne anyị nwoke otu ọ kpọrọ ọkọlọtọ ugbu a ụfọdụ agaghị ama ihe ọkọlọtọ pụtara mana m gaa na-eji bekee kọwara gị ya ọkọlọtọ bụ ejimmara mana ka anyị kọdebe ya otu a ọ ya bụ Igbo yele eye anyị na-ekwu ya na-ekwusi ike na-enwe ihe anyị ga-mee nchọpụta ya na-enwe ya afa n'ala Igbo ọkọlọtọ ọ ga-adịrị gị mma ihe kwuru onye ọbụla na-azọ nke ya atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa ihe niile anyị kwuru ebe a nke ka anyị jiri ya mere ihe mana ọkachasị ọnụrụbe nwanne agba n'ọsọ nwanne anyị kwuru okwu ugbu a kwuru okwu kwuo ya ọ dịka ilu ị na-eme nke gị ụfọdụ ekweghị anata obodo Igbo a na-ekwu ihe gbasara ka mmepe obodo Igbo ka ọ dị mma ụfọdụ agaghị ekweta ihe sie ya ọnụ ike maka gịnị maka na akwụ ha nọ n'ụzọ ije ndị a ga na-asị gị mba hapụka n'ihe a na o kwesịghị nke ọzọ a na-adọghachi mmepe ana Igbo azụ mana ndị bụ nwaafọ Igbo n'ezie na ha jesia eburu akwụ ha bịa dozie ndị ọzọ esoro keta oke n'ime ya ụfọdụ bụ ndị ọ na-abụ sọsọ oge na-afụ ha bụ oge eboro ha na-anata ụmụ na-atagbuzi onwe ha n'afụ ndị obodo ataba afụ ọ bụziri na ozuo ya ka ndị nke gbasara ya ka na-atazi afụ ya oge a ka ya sị ka ebu n'anya ụlọ mana oge ọ na-alụ na-emere ndị ọzọ ewe ndị ga na-afụ ya ndị agha ga-adị ama na ọ bụ onye Igbo ịjụ ajụ ịfụ na ewe ndị nọ n'ụzọ ije gbaegoro mgbọrọgwụ n'obodo ndị ọzọ a na-akụrụ ha aka ọma na ndị na-akụrụ ha aka bụ na ọ na-eyi aka emepebe ha na imegide ihe niile anyị gaghị ebu ya n'isi wee laa anyị anaghịkwa asị ka ị ghara gị na nwanne gị ghara imekọ mana ana m ekwu na atụọla ọmala atụọla ofe ka ofe isi ya n'ọfịa oge eluo na oge anyị ga-eji wee jiri uche wee na-eme ihe anyị na-eme ka obodo anyị wee dị mma ọkachasị ka anyị bido n'ụlọ wee mara mapụ na mfụgodo onwe anyị n'anya ndị Igbo gboo ri ha ji aka edozibe ha na-ajikọta aka na-atụ ego edozi obodo jiri amamihe ọkachasị ugbu a ndị Igbo na-ejezi mba wee na-abata wee na-eweta akwụ ihe na-abatazi n'ala Igbo ka anyị jiri akwụ anyị dozie ala Igbo biko ndo ọ ga-adị nwoke mma dịrị nwaanyị mma anyị ga-etu a ka anyị ga-esi wee kwudebe ụbọchị ọzọ anyị kwukwa anyị wee na-aga mana biko ka anyị jikọọ na aka dozie ala Igbo fụọ onwe anyị n'anya jiri uche wee na-eme ihe a ka ala anyị wee dị mma ewe ka anyị ga-esi jiri uche dozigasị ala anyị tegasị ụlọ ọrụ dịgasị anya mebe obe anyị na-etinye mkpu ya ndị ọzọ mara na n'ezie n'ala Igbo mara mma nke ukwuu ihe niile anyị na-alụ anyị jiri aka anyị na-akwalite ya a na-eme ọrụ dị iche iche na-alụ ọrụ pụrụ iche na Aba Nnewi Ebonyi Ebonyi osikapa na-eme n'ala Igbo gbaa gburugburu ndị a na-asị na nke ndị ọcha ka mma ọkwa osikapa Igbo bụzi ebe a nọ maka na ndị na-eme nyocha dịka a sị akọrọ anyị na ihe na-edozi ahụ jupụtara na osikapa Igbo ọ dị mma mana ndị a sara ụbụrụ na abụ ha chọọ ime asị gị na-ewe ka ose acha ka ego ka anyị ga-ese ọ bụrụ osikapa Igbo na-ewe ka ose adị mana ndị anyị na-eri nke ha na-asị gị na ụmị nri na ihe eji edozi ahụ dị na nke anyị na-ekwu na nke ha wee ka ọ dị mana ị na-asị ka ị ga-esi bupute ya ọkwa ngala ụfọdụ ji ngala a sị na nwanza dabere n'ọkụ na ọkụ na-elepịa ya mmanụ agbapụta abụba na-agbagasị a na-eme nganga na anya agba ya ọkụ mara na nlepịa ka ọ na-elepịa agbụsị ewe ụfọdụ na-amaghị nke bụ ewe agbụsị nke bụ ewe nke a na-ata akpụ
tie oge ụfọdụ mmanụ ya na-agba ya ọkụ, ọ na-eme vaga debe ahụ na ya na-agba ya ọkụ, ma na ya na-ana. Ọ dị mma, ọ ga-adịcha, ama m na ọ ga-adịcha mma. Udo dịrị ndị Igbo, ọ ga-adịrị ndị Igbo niile mma. Biko jekiri ihe niile nke anyị mere na ije n'oyoyo zuru ụwa niile, ebe a ka kpakpando dọnyere jeso ya ebe a. Ijikwa na awara nzikọrịta ozi zuru ụwa niile, chọba kpakpando, oyoyo kpakpando, maọbụ chọba Chizzy Ani, anyị na-akpakọrịta. Dịrị nwoke ma dịrị nwaanyị, echi anyị ga-anọ ebe a wee na-aga n'ihu. Ekelela m Tobechukwu otu o si wee na-ebuba ihe anyị na-ahazi ihe niile. Mbugharị ọnọdụ ugbu a m chapụtara bezie nkwa wee ruo n'oge oziọma Ijọfọ ga-eji duru m wee na-aga. Ọzọkwa, atụọla ọmala atụọla ofeke isi n'ofe ka anyị fụ n'onwe anyị n'anya, fụ ala anyị n'anya, na-akwalite nke anyị. Udo dịrị ndị Igbo. Abụ m Chizzy Ani. Lee ya, ọgụ dị njọ, udo ka anyị chọrọ. Pen, ọha na-ese ndị Igbo, pen, peson. Imani nwanyị Igbo kwere ma ayoro, mama, ayoro. Imani nwanyị Igbo kwere ma ayoro, mama. Igbo jọfọdọdụ, ayoro bụ nnụnụ ha ji ofu obi ete, ayoro, mama, ayoro bụ nnụnụ ha ji ofu obi ete, ayoro, mama. Igbo jọfọdọdụ, Igbo na anyị jiri ofu obi anyị ga-aga n'ihu, ayoro, ọkụ osimiri. Igbo jọfọdọdụ, Igbo na anyị jiri ofu obi anyị ga-enwe mmeri, ayoro, mama, ayoro. Na Chineke ndị Igbo azaghị Igbo ekpere, ayoro, ọ bụ eziokwu. Na Chineke ndị Igbo afụta Igbo n'anya, ayoro, mama, ayoro. Ihe ọma dị iche iche o juru n'ala Igbo, ayoro, mama. Igbo jọfọdọdụ, ayoro. Ọrụ aka dị iche iche o juru n'ala Igbo.